Onye nwere ịhụnanya zuru oke na-enweta ihu ọma n'ebe Chineke nọ karịa onye na-ebu ọnụ na-ekpekwa ekpere ụbọchị 40 na abalị 40 na-enweghị ịhụnanya n'ime obi ya. Onye ruru n'elu ugwu nke ịhụnanya na-enweta ịdị n'otu na Chineke. Maka onye dị otu ahụ, ọ bụ na isi ude bụ ekpere na-arụ ọrụ ike. Ego ime mmụọ kacha mma bụ n'ọhịa ịhụnanya. Debe obi gị pụọ n'ụdị ọjọọ ọbụla ma jupụta n'omume ọma nke ụdị ọbụla. Wee kpee ekpere. Amara ga-asapụta dịka mmiri ozuzo. Yeshua bịara ịkụziri anyị ihe ezi ịhụnanya pụtara. Ọ nwụkwara n'ihi ịhụnanya. Inwe okwukwe na Yeshua bụ nṅomi ya n'ịhụnanya ya. Nke a bụ akụkọ dị warawara nke nzọpụta. Ụtụtụ mara mma.